Ụmụnne m ọhịa ahụ m na-ekwu okwu ya ekwuecha ya otu a onye na-aghọtaghị agaghị aghọta. Ajụọ n'elu ya aghọta n'ala, ajụọ n'ala ya aghọta n'elu. Nghọta dị n'ụdị n'ụdị. Nwa agbọghọbịa eberela akwa o tiele n'olu ebeghị. Ọ jụga ndị ịntanetị kọmuniti, ọ jụga onye ihu ajụga onye azụ. Ọ sị ọ ya mepewa ụkwụ ka ọ ya shashie ụkwụ ka ọ ya buru ngwongwo ya ọla. Na ọ bụrụ na ya emepe ụkwụ according to condition e nyere ya na ya ga-anọ, mana ya jụ shashie ụkwụ ya kpashie ude ụkwụ ya shashie ya jụ kwechiri na condition e nyere ya wụ lekwe enu lekwe ụlọ nna ya. Ọ gịnị bụ okwu? Nwa agbọghọbịa nọ n'ọhụ Gangala nwa ọma alụọla di ya na di ya ebie ya amụchikwaranụ di ya ụmụ before ọnwụ abịa nara di ya nwụọ. Ya agbawa di ya mkpe gbawakwa mkpe gbatuo yipụkwanụ akwa mkpe n'ihi na agbacha akwa mkpe ụfọdụ na-akpọ ya akwa iru uju. Only 4 months kpọị o ji yipụcha akwa mkpe. Nwanne di ya akpọ ya na fon si ya bịa mitie ya na siti. Enwere ebe ọ si ya bịa hụ ya na o nwere ihe ọ chọrọ ka ya na ya abụọ kpaa. The lady ya nwa agbọghọbịa nọ n'ọhụ Gangala adọwuli na jikere ga ịhụ na nwanne di ya ka ọ mara ihe ọ chọrọ ikwu. O ruole nwanne di ya so na ya ga-alaikekwana ka ya na ya abụọ na-agbanwe egwu etere nkọgba. Ya sị nwanne di ya gwawa ya na ya ga-alaiki ị na-etere ya esere, na ya chọrọ ka ya na ya abụọ gbanwe eketa ụkwa, na ya chere ka ha tawa sokiriwo na ebe nwanne ya nwoke anwụọna ụkwa akwala na ya gbaa ya mkpe yipụ akwa mkpe na ọ wụzi free woman, na ya ga-alaiki ka ọ wụrụ ya nwa ga na-ata ya mmanụ, na ya ga-alaiki ka ọ wụrụ ya nwa na-aga na-ata ya gbọgbọga ya nwa ya jaga jaga. Nwata nwaanyị asị God forbid na ele ihe o meniri na ọ lụọla nwaanyị na o ji nwaanyị. Yes na nwunye ya na ya bi kemgbe afọ 17. Afọ 17 ya wụ 17 good years ya lụrụ nwa ya na-ebi na nwunye ya na ọ mụbere ya nwa, na ya ga-alaiki ka ọ bịa ka ya na ya bụ gbọgbọrịwa ka ọ mụọkwara na ya nwa, na ya hụrụ na ọ dị fertile na akpa nwa ma ihe niile na ọ dị intact, na ọ emetụ ya aka nwa za na ebe nwanne ya nwoke anwụọ na ọ bịa mụtụrụ na ya nwa na nwunye eke ya lụrụ na ọ mụghị nwa. Nwata nwaanyị sị ịnụkwa gịnị ka ọ na-akọ na ya enweghị ike ime ihe nka na atụfi akwa na ya mee ya nwa ịnụkwa nke bịa mụọrọ ya nwa as baby making machine aha ya tara bubata na the family ka ọ bụ gịnị. Kedu ihe ya ga-eji mụọrọ ụmụnne abụọ nwa mụọrọ onye ke ya nwụọ mụọrọ ya bịa mụrụ no ya agaghị eme. Ọ jụwa ya sị na ihe ọ na-akọwa n'ugbu a na ọ bụ na ọ ga-asachanụ ikpe mmiri buru ya pụwa outside ebe mmadụ dị ka ya nọ hia nwa ya amụtabe and ọwụ ihe ọjọọ na onye mụrụ na nwanne na ọwụ ihe ọjọọ ya wee taa ya na ọwụ right ya ikwu ikushi ya na ya achọghị ịbịa kushie na ya chọrọ ka ya tọọ ya ime ya elepụta ya n'afọ ime bido ya jụwa ke nwoke nwanne di esa asụ wọt asụ nwunye ka abụọ ka asụ gịnịkwanụ na-asa ya ga-emeli ụdịrị ihe ke nwoke wee iwe nọrọ nga bilie gbogheri bai moto lowa na village bịa kosara mma ya ọrụ ka ihe ya na nne ya kpara ya akpa ya sị ya ga-agwa ya ma ọ mụtara ọ ya ka ọ gara ga gwado mama ya na village mma ya nọ nga jie this lady ụkwanụ nwunye nwa ya. So onye ahụrụ na village ugbu a wụrụkwa ya na onye ahụrụ n'ụlọ anya na ya na-akọ bem na-asụ na ya na-abụpụ nga na-atala hakwala ya na onye ya leleta anya ugbo onye eleghe wụrụkwa ya na ya wụchashịa bịa ma ihe ya chọrọ ka ya na ya bụ ọkpa na ọ na ya n'obi ihe ya na ọ gbaga kpụrụkpụrụ n'obi na ya elo. Nwata nwaanyị sị o mama ya ga-elo ya ejikerekwanụ ga-ịzanụ nne di ya ọ ya ka o loro. Nne di ya gwawa ya sị na o nwere ihe ya na nwa ya nwoke kpara ya sị na ọ gịnịkwanụ ka o ji efege n'isi ka mgbakọolu na ọwa ihe ọhụrụ na ele ihe o ji efe n'isi kpaka na ya agaghị ekwe na ọwa arụ na ọwa ọnụbe na nwaanyị nwoke nwa nwanne ya nwere right ikushi na enwere ihe nụ nga aha na o bikwa elekwekwa nwa ya mụọrọ ya nwa. Ya jụwa nne di ya sị mama ele ihe okwughị ihe ka na di ya nwụrụ anwụ na nwa ya nwoke a na-ekwu okwu ewu otu nna. Ọ bụrụ na ọ lụbeghị nwaanyị ugbo
ya ekwere ịdị. Ya bụrụ na ọ nwaanyị isi ekpe asị ha na ọ nọ n'ime marriage nwaanyị ibe ya ọ wee married man be with nwunye, nne di ya gwawa ya sị be with onye okengele nwoke ibe na kemgbe afọ 17 na ọ hụbeghị na ọtụbata atụmọfụ ịma m na ọ mụrụ nwa nwoke nwa na aha nwa nwoke agụghị ala biko na ihe ya na-agwa ya ugbo na ọ mbekwa ihe ya na-akụrụ igbo ene na ya ọchacha ntị ya gere ihe ya na-aga ikure na ya ejiri nnọọ nwayọọ saa nnọọ ikpe mmiri bige nwa nwoke kpughere ya ụkwụ tụrụ ime mụọrọ nwa nwoke nwa ma ọ wụhie na imulon ọ gaghị abịa na ọ bụrụ na ọ mụrụ nwa nwoke nwa na-elekwa ụla na ụlọ na-aga ha abịa na ọ ga-abịa lawalakwuru ndị nne na nna ya na after all na nwa nwoke ọ bịara ịlụ na ọnwụọ na ọ bụrụ na ọ gahụ amụrụ kele nọ n'ọnwa kele na nwa nwoke na-amụtaghị nwa na ọ tụghị ụkwụ tụrụ ime mụọrọ nwa ka ige ka aha ya hapụ ịla. Nwata nwaanyị ajụwa mama ya sị nụkwa mama ya sị so ya mụọ nwa ngwodugbe ka ige this man. Nwunye ya abịa wuo step mother to nwa ya to ụmụ ya, ụmụ ka etolite ha na-ele ụmụ ya jụrụ ya mụrụ ka ige nwanne nna ha na nwunye ka ha were mere nwa ke ihe mgbe ya ga-eme ya erite nọ na ịga n'ụlọ di ya nwee ike lekọta ụmụ ya. Dezi ụmụaka tolite ha na-ahụ nwanne ha otu nne otu nna mana ọwa nkọlọ ha na nwunye kpọrọ ndị ke na ụdị gịnịkwanụ nne di ya sị ọsọ ya agbaja ọka ahụ gbajiri ya gawa Abuja ọsọkwa ya ewere etigo isi agbaje na ihe ya ekwuru ya ekwucha na ụmụnne m nwata nwaanyị gbobịa sị ya gwa nne di ya gwawe ya ọnụ korokotom kpọwara ya aka ozugbo nzugbe taa ọkwa jee eze sị mama ya sị na o lewekwa ilecha anya na ihe na ugbo okwu gị na ya enweghị ike ime kama ya ga-eme ya nwụọ. Nne di ya sọ ọwụ n'ụlọ ịkọga na anwụ na ọ ga-aga ịnwụ n'ụlọ nne na nne n'ihi na ọ ga-eme na o lekwa ya na ọ ga-abịa bụwara ya na kemgbe na ya jere sị ya na-eme enwe ike ime ma nne di ya ma nwa nwoke onye ihu ha were ya ọkụ kusala kusa onye kwanyere ha ekputekpe iri ya ṅụọ mmiri yọ ya taa akwa yọ. Nne di ya si ya pụọrọ ya n'ụlọ na nwa ya nwụọ na ya bịa pụọrọ ya ebe ya na-achọ ka nwa ya nwoke lene nwa aha. Nwata nwaanyị ebere bịawa n'ịntanetị so biko na ụnụ gwadele ihe ya ga-eme na ụnụ nyedele ya advice na ya mụrụ di ya nwa ọkwa na ya amụghị nwa ya mụrụ di ya nwa na ọwa nwoke di ya nwụrụ na ewelaghị ya ewela na ụnụ ledele okwu n'ụlọ ọ ya buru ngwegele ya kpọrọ ụmụ ya lawa ka ọ ya nọrọ nga a na-amụrụ nwa ka iwe nwanne di ya ka udochia na ya dị confused na o kweghị ime ya wee were ya. Ihe butere m ebe a na-awụ mgbe ụfọdụ ezinụlọ na-emecha tinyo like ha amahụ aka nri ha na aka ekpe ha. Nwaanyị n'ugbo ene gwaga nwunye nwa ya mụta nwa ka ige onye nke ọzọ. Ọ bụrụ na nwaanyị a maara omenala mara nke wee eziokwu mara otu omenala si dịrị na otu o si kwesị ọ gara asị nwunye nwa ya nwụrụ anwụ mụọ nwa ka ige onye nke ke dị ndụ na-amụtaghị nwa. In the first place ka ahụ na nwunye bi ọmụghị nwa nwunye nwa ya nọ kelenụ di ya nwụrụ mụọ nwa ahụ wụ di ya ka ọ mụrụ ya ọ na-aha di ya. Ihe nwanne di ya ahụ mere ya wụ nkushi ọsọkwa ya mụọrọ ya 100 ọ wụ di ya ahụ nwụrụ anwụ nwee ụmụaka ahụ n'aha ha ka ọ mụghị. Enyi ya na-agata nwa ajadu a na-agata nwa agatara enyi ya nwoke nwa n'ihi na di ya nwụọna no. Nwaanyị ajadu a na-aga ege onye kushiri ya nwa n'ihi na di ya nwụọna mba ole se welera ya ewela ole se ọ lawara n'ụlọ nne na nna ya na ya alụchana onye ọ na-aga ịmụrụ nwa bịa lụgharịa ya mana ọ bụrụ na ọ lawa ahụ na ya anaghị ọka n'ụlọ di ya na-amụ nwa ahụ ọ mụgara n'aha di ya onye ọ sọkwara ya wụrụ onye tụrụ ya ime ọwụ di ya nwụrụ anwụ nwe nwa ahụ. Amanaghị m otu ọ ga-adị nwaanyị anyị dị comfortable onye ga-emeli di ya biko nụnụ na nwanne di ya amụghị nwa mana ya na nwunye ebi nwunye amụtaghị nwa ya bịa mụọ nwa kiri ka ige ha na ụdị na-emenene ya adopt nwa ha mere nwa ha adopt ka ọ wụ na ụdị na azụrụ ha azụ ka ọ wụ na ụdị na ọrụ ya wụ ya mụọ onye ọ sọrọ ya dasha na ọ dashiga nwa ya out n'ihi na ọmụ nwa ahụ ugbeene the man ga like ikuru ya ka o rezie ka ọ nọrọ under him n'okpuru ya na nwunye asị na ọnwa nke ha na ọ ya nwatụrụ dị ime
denụ ya nwa na-amụrụ dị nwa awụzi onye na-amụ na-ekige onye ọhụrụ ya dasha nwa ha bịa nwaanyị ibe ya abịa reziwezie ya nụ as gịnị dịka ajụjụ ọ jụrụ na olee otu ụmụ nke ga-ahụta ụmụaka ma eto ha wụrụzi otu nne nwanne nna ha kpụziri ka ya mụrụ nwanne nna ha asị onye mụọ ya dasha. Omenala Igbo emeghụ ụmụ ihe ndị a ebe ọ ga-atawa isi ọ ebe ọ ga-agbagwoju anya mba. According to ụzọ ulu anyị, nwaanyị na ụmụgodo 100 sọfọ nọ n'ụlọ di ya amụgo ụmụ ahụ ọwụ ụmụ di ya ahụ nwụrụ anwụ ọ mụga n'aha ha ọwụ ụmụ ya ọ mụgo ụmụaka ahụ n'aha di ya ihe a niile wụ ụmụ di ya enweghị law right pamitiri na ya mụọ nwa ya relinquish nwa kpụrụ ike ige nwanne di ya ka ahụ na nwunye ga nọchọwazie were ka nwa ya ahụ mere nwa. Kedu otu a ga-esi edenwe na-ekwu ya nwaanyị dị ndụ nwaanyị ọzọ bịa were nwa ya nne na-erezi ya n'okpuru lekwe nne lekwe nwunye nwanne di ga-eme ka ige ha nwaanyị nwunye nwanne di ewerezie nwa mere nwa ha azụ nwa etoliteza na-atọ aka na-eme explanation ya agbago too eto gbatịa. Ụmụnne m ọ wụ ihe a na-ahụgasị n'ezinụlọ dị iche iche onye nọrọ n'ụlọ ọ ga-ama ihe ndị ọzọ na-agabiga ọhịa o ji dị mma ahụ ihe mgbe ụfọdụ abịa gbotowe ka e were ihe mere ndị ọzọ wee mụrụ akọ. Biko olee otu ị siri hụta ihe na ọ wụrụ na ị ga-ekwe ị ga-egere nne di ntị n'olu ka ị ga-alawa n'ụlọ nne na nna na ụdị na inye nsogbu ha pressure ha akarịala ha chiliwela ahụ elu ha chọzighị ka ị nwee peace of mind and abịa ha di anọnọghị ya esi ya bịa lụọra gị and ị mụrụ di ụmụ ya wụrụ nwanne m nwaanyị olee ihe ị ga-eme kwuo obi comment section wụ classroom ebe onye ọbụla na-aga gụọ echiche onye dịka o si dịrị n'iche n'iche n'ihi na echiche onye adịghị njọ.